aka Jehovah nemema ọrụ ebube ya kenelugharị n'ebe m nọ isi nke ndụ kenadịghị atụtụ aka Jehovah nemema aka Jehovah nemema ọrụ ebube ya kenelugharị n'ebe m nọ isi ike ndụ kenadịghị atata Namanoro ni nemema Noro ni nemema Noro ni nemema Webia na burezi oku Anoro ni nemema Anoro ni nagozi agozi Anorum ni na warrior Ewe bien overezioku Tute olugi Kuwa mara nidima Kiebo nile kuwa nile Bia boy siala nyeri Today, olugi Huwa marani dima Gebo nile kuwa nile Yebo isiala nyegi Gebo nile kuwa nile Kulie boy isiala nyena Madunile nala nile Kulie boy siala nina Mokeke dia mokafo dia Piano my boy siala nina Obim sarambari togi Obim sarambari togi Agudo Burundi biaridobu Obim sarambari togi Obim sarambari togi Obim sarambari togi Akagarandi romaja Obim sarambari togi Obim sarambari togi Probim sarambari togi Probim sarambari togi Obim sarambari togi Oh onyama igosi wo monidi ebube Chineke kigwe onyukwu Igosi wo monikaraka Chineke mo onyama Igosi wo monidi ebube Jehovah mo oyama Onye mere Nani gine kwa mezo ya Igosi wo me Imewo kamara Onye nadindu Chiberemo Igosi wo monikaraka Agudeligwe Igosi wo monisirike
onye mara ubi merie mbọmbọ igoziwo m n'ikere ọkwa gị kere igbochi na igbocha igoziwo m n'ịdị ebube Chineke nke ebere onye eluigwe igosiwo m n'ikere mmụọ na-eri mmụọ ibu eyes bring it on is the MC Anya bia heba kai disturb all the prince cause you keke oye ji egwu ewele eri ndị mmadụ n'ebe ọhụụ na njele egwu all prince cause you keke nọ ihe ọ ndị mma ukwu na abata ibe a the Okpala family anyị na-ekene unu ị na-anya ị ga-apụ na ọ iwe egwu ka a na-eme anyị na-ekene unu na-asị unu nnọnụ ị na-anya ị ga-apụ comrade akalaka ọbụe anyị na-ekene na-asị unu nọ ị na-anya ị ga-afụ commander retired but not tired Federal Road Safety Commission